ije mmiri ebe o so kpata ike otu wee bịa Chineke ga-akwụghachi nye mmadụ kwuru mmadụ n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Nna ọ bụ ka ha na-anụ di na nwunye taa ọ mụrụ nwoke ọmụrụ nwaanyị onye ga-ejime na anyị ga-ekinyite anyị na-arịọ ka ọ mụọ ya n'udo nne ike ka ji eri ama akọ ihe ha ga-eji zọọ ama akọ o mekwere nna anyị amụkwụ o mekoro ikwu na-enye egede ana m ayọghị Chineke nna ka ị nụrụ ọnụ anyị meela anyị karịa ka anyị merịọ site n'afa Kraịst onye nwe anyị. Anyị sị ka ọjị a metala anyị ezigbo ihe ka anyị taa ya ka anyị kpata ogologo ndụ na ahụ isi ike. Anyị na-ayọ ka union a ekwuzobe taa bụrụ ihe ga-adịgide ruo mgbe ndị mezi anyị adọrọzi dịgide dịta aka mite ezigbo mkpụrụ mịta nwoke mịta nwaanyị mite ezigbo ego maka na Chukwu mana onye ụmụaka o nyere ezigbo ego ọ bụrụ inye ego na onye ezigbo ego ma nna omezuru ya anyị na-ayọ n'ọjị a ka onye ezigbo ego anụ abatalụnụ ka ọ na-amụ mmaji pụrụ mmaji ka ọ ga na ịgachi azụ ka ọ na-atọpụrụ onye elibezizi Jizọs nna anyị ọsọ woman is still on about it. And the mattress and was Igbo. What's in the water blog? Oh, man, there's someone. What do you keep on a match? Has someone. If I don't decide to match you again. When you
Oh,